Happy birthday to you, Sister Uche Odim. Ada ndị Korea na gburugburu Ebribuku. The pillar of CWO. Ojinama Akpoku one of Ebriba. Ada Jesus Agmogudu Ukwu. Maria Joevini Joti. Agụ odo nwanyị ndị Korea na gburugburu. God bless you and happy birthday. Chere, chere, ọtụle, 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 anọ m rebarịrị anyị oshi mmiri na-akwụ ututurututu. Ife njide ritu ya na-enwe ife. Unu eju ya gị international. Kwabalị nyere na ya ka. Kala o nwe ozi nne ka nne bụ birthday ya. Achọ m ka m gaa ebe ahụ. Ee, Catholic Church ọgbụ enjenebom enjeni bịa nje. Nwanyị ukwu, ezi nne ukwu, Chineke, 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 anyị ekelela ahụ ife ndị arụ ebiribe ebe a ebiribe asọ mmụọ kelee ndị Korea na-abụ ndị ọtụtụ enyi unu wasịkwa mmụọ kelekwasịkwa ahụ ekongo mọgọ mekwasịkwa ọmọ kele okelekwasịkwa. Chineke, Chineke, tụbịakwa tụbịakwa ịdị ike enga mgbe mma ogudo efu enyi mma ogudo ịkpụpụ anyị abịakwala chọọchị unu fụkwa Maria Grotto ka ịkpụpụ. Chineke, tụbịakwa tụbịakwa. God bless you. Happy birthday to you, our mother. God bless you.